Good morning, good afternoon, good evening, depending on when you're hearing this message. It's a very short clip and it's meant for all my Igbo brothers. Just permit me to use my Igbo language to address this message. Because can you our traditional marriage are not legalized? Can you pattern no moon nine and web mega white wedding? My happy men and land can wear banku. Can you put there? Can not pattern? Ana anọọla na be mmadụ na-emeghe ndị mmụọ amaghị na-asị na Black Lives Matter. Go to Black Lives Matter ebe ọ bụ na omenala nke anyị nwegazi anyị n'aka. A na-ahapụ ịgba nkwụ nne na nna anyị ha bidoro ka ị ga-ahụ ha ga-eme nkwụkwọ ichisi ha dịrị mme ha dịcha mgbe ha ezuzu ofụma ha ga-abịa ma omenala wee gba nkwụ anyị gbamanya ofụma ha ezuzu gama chọọchị ha ji iji ahụ nwa esi ha mere white wedding. Why? Bụ unu ga-ahafụkwa n'omenala unu eme omenala ndị ọcha ele otu ji dono na gị na ha ga-ahụ ndị ọcha oloko unu hụrụ gbaga nkwụ na ha na ngo onye ọcha gba nkwụ mbụ mana unu ga-ahafụkwa unu meme eke ha. When will it be done to us a white wedding and European traditional wedding? Unu ahafụkwa unu meme eke ndị ọzọ ihe a na-ekwu white supremacy ọ anyị nwa megi anyị why ha na-aga awụ the supremacy ebe anyị ga-ahafụ ka na-ememe eke ha amachizie ka ha na-aga na certificate na ha ka ha na-amịsị nke a na-enweghị ezi value. Ị ga-ahụ ndị bọda anya ha nwụọ kpọpụ isi nwụsa ha to the white wedding ha na-aga ime ole ndị impress hafụ ịgba nkwụ nọ n'ụlọ ha tutu tie gị isi ha ji eme white wedding ma mgbe otu pastọ ibere ma otu fada rie ya nshi bekwasa gị aka n'isi ọ bụla onye na-enweghị nna ogodo onye na-enweghị nna nwa gị bekwasa gị aka n'isi gọzie gị ikwe nnọọ hụrụ na nge ezuzu echi ezuzu ma kwụkwụrụ ma kento ma mpa nnụ ma mmụnụ ukwu na kenta eketa nzuzu nuka. I am of the opinion that our traditional Egbankwụ wedding should be legalized. O kwesịrị ịgbacha nkwụ jee na be eze gị ma na local government gị ka na certificate of marriage. That is the way it's supposed to be. Otu a nke o kwesịrị isi adị aka hapụ na ihe anyị izuzu ga-aja hụ ụgwọ nwa anyị emege ndị ọcha ka ga-azị ka ihe ka ma hafụ ka anyị nke ha nwoke ha ka anyị nwoke anyị. It's high time I gbacha nkwa ije na be eze anyị na certificate of marriage ije na mbasa asị gị weta ya ọ pụtaziri onye na-eju ụka na-agba na-emeghe white wedding na-emeghe wedding na-azị mgbankwụ anyị enweghịzi value. Lewekwa otu omenala anyị si anwụga gị n'aka brọda otu omenala anyị si anwụga gị n'aka ntị tọnda gị gbagbu ndị promote ga white wedding kara mgbankwụ anyị bụ traditional marriage wu nke nna anyị ha bidoro jahome na-ezuzu dadi jahome nwa gị ga-ebi meghe nkwụkwọ osisi adịrị mmiri isi ya zuzuru gama chọọchị ji jahụ nwe ya ebe ha kunu mede adịghị dị mma ka m kakwa ya dede dada aunty daddy mommy. If you value this message now, if you see point what I'm saying, share this video. But first, you like, comment and share because I don't know why before that our traditional Mmankwan is officially legalized. Hatu mesi ke he biade legalize ebu ya no lese ka no agide legalize ebu ya ho wachi so gi do tu ha me ke mama me ka ani o cha church ka ho wando mecha ho mama no na CWO no na CMO ki ha for men ala no tume church ndi na ge patronat the name of white wedding who me da ade him. I'm of the opinion our traditional marriage should be legalized. It should be legalized because if you value it, join my voice. Share this video, comment it, share it, tell your brothers, tell your sisters, see reasons with me, please. Thank you.